Pastor Ebuka Obi ya imele amakwa m ihe oyile you ama m ihe mean iwe mee ya no government of western world anara emewu government of western world fa na alụkwa old people school mana individual na alụ na anaka ego isi na for free. Hey Chineke ifugozi ndị ọchịchị biko nu bịa n'nyomie Ebuka Obi ibugokwela odogwu ibụlọ natali dike mma iya asakwa dike maka asịrị onye nata dike mma ọzaba dike ifugie so asịrị na akwụ ọkụkọ tiwa aka ihe na-eme mkpume o kwesịrị ka ifele mee ndị ọchịchị niile chibasi nso ụwa amara na fa ga-eme ụdị ihe dị ahụ ifuru ka ndị be anyị na-atọ n'ije na-agbasasị ma ndị na-anwụ n'Eshia ndị si n'elu n'elu ada ndị nọ na Pakistan ma ndị nọ na Libya na-anwụsịsị and fa na-anwụsịsị ọbara fa dịkwa unu n'isi ọ bụ ọkwa atọba ndị na-egbu mmadụ unu gosi na unu egbunụrụ mmadụ ọkwa ajọ ọchịchị ya na ajọ ọnọdụ unu tidere ụmụ mmadụ ka fa ji na-agbasacha na-aga ebe ekwesịrị ka aga na-adasịsị na-anwụ ịmalụ mmadụ one nọ na nga. Pastor Ebuka Obi wee mee ihe a ekwesịrị ka gọọmenti mee iruo gọọmenti ruo ifia ime is right ịmara na ọ dị mma ka ịkọpịrị unu na-ejekwa obodo oyibo na-etu ka mmiri na-ego ụlọ na-eme ihe niile mana unu amatụrụ na a na-alụlụ ndị old people ụlọ n'obodo oyibo ndị old people bụ nọmba 1 ọ bụ nọmba 1 gọọmenti na-afụfa n'anya kpọfa senior citizen after ndị okenye ọ bụrụ ndị ụmụaka ka fa na-afụ n'anya after ndị ụmụaka ọ bụrụ ụmụ nwaanyị ọ bụ ya ka ọlụ ji wee ju obodo oyibo niile ọlụ maka kia nwa ndị be anyị na-azọgbucha na kafa jiruo n'gbolu ndị agadi nwaanyị nsị ma nke ụmụaka ma ọ bụ gọọmenti melie ọlụ ju ebe niile enwere social worker nke ụmụaka nwee nke oke ọkpa nwere ịmago support worker n'echiche ọkwa ifuru ndị senior citizen onwe ndị enwere ụmụaka nya fadi lonely like this edute fa ndị ga na-akalịsafa ụka asụlụkwa esiri family asụ akwa esiri family nya emeli ihe ha kwesịrị ka eme ọ bụ gọọmenti na-akada na sponsor ihe niile achọrọ ka fata alịlị ma ọ bụkwa alịlị ọ bụrụ be anyị onye ka nka asị na ọtaga amusu abido kpọlịbịa asị na ọtaga amusu afọ ya a na-eme a na-agbagharị. Pastor Ebuka Obi wee sị ndị ama nkwụkwọ ụgwọ na obodo oyibo kwe ndị private na-emekwu ya a na-akwụ ụgwọ gọọmenti a na-akwụkwa ndị ahụ ụgwọ ndị meghechelie gọọmenti na-akwụ ụgwọ iwee sizie nnọọ na ndị ihe na-atụ n'ọnụ na fa cry no more Chukwu gọzikwa ego were nnọọ ihe kacha nke nya ogologo ndụ arụ isi ike n'ihe a ime ka fa nọrụga and ịmakwa na fa na-eju ụlọ ọgwụ and n'obodo oyibo fa ju ụlọ ọgwụ gọọmenti na-akata o wee buli ya na isi na ị ga-ebuli ihe niile wee mee ka ana Igbo dị mma ka iweta ihe dị mma na ana Igbo iwee sị na akụ gị ga-elu ụlọ a sị na akụ ruo ụlọ ọkọ onye kpatara ya nya bụ akụ gị elugo ụlọ ifugo na igwe ezigbote nwa afọ Chineke gọzikwa ego ọnwụ ga-egbu gị gbuo nwa nkịta ọnwụ ga-egbu